Ndewo ọha na eze nwe m. Isiokwu a ga-eleba anya taa bụ ndakọrịta ụdaume. Ndakọrịta ụdaume bụ mgbe ụdaume niile nọ n'otu mkpụrụ okwu si n'otu otu wee pụta. Chetakwa na ụdaume bụ vowels na bekee. E kere ụdaume ụzọ abụọ, ya bụ otu a maọbụ ụda mfe na otu e maọbụ ụda arọ. E kwukwara na otu a bụ a, ị, ọ na ụ, ebe otu e maọbụ ụda arọ bụ e, i, o na u. Anyị wee sị na ndakọrịta ụdaume bụ mgbe ụdaume niile nọ n'otu mkpụrụ okwu si n'otu otu pụta. Otu o nwere ike isi na ya pụta nwere ike ịbụ otu a bụ ụda mfe maọbụ otu e bụ ụda arọ. Iji wee maa atụ, mkpụrụ okwu a bụ akwụkwọ nwere ụdaume atọ, ha bụ a, ụ na ọ. Akwụkwọ. Ọ bụrụ na anyị lee anya, a, ụ na ọ si n'otu otu wee pụta. Otu o si na ya pụta bụ otu a bụ ụda mfe. Ya bụ na mkpụrụ okwu a gbasoro iwu ndakọrịta ụdaume. Ọ bụrụ na anyị lee anya na mkpụrụ okwu a bụ mfepụ, mfepụ nwere ụdaume abụọ, ha bụ e na ụ. Mkpụrụ okwu a bụ mfepụ agbasoghị iwu ndakọrịta ụdaume maka na e si n'otu e bụ ụda arọ ebe ụ si n'otu a bụ ụda mfe. Ka anyị gbadobe ya ebe a na oge Sụbakwa Igbo nke ụbọchị taa. Ka emesịanụ.